Ministry abatete Umudioka, Ezio, Lomonachi, Obatarana, Jew, about need for milli, if I had 20 years ago. Akwe, Ojuzie, Ona Sopota, not affected these 3 towns, these 3 villages, Ire, Abo, Igwe Ogidi. Okay, Allo, where a mirror the drainage of my solution, Bega. And we must find a solution. Before I became governor, now my manifesto, I identified the environment as our #1 existential threat. Flooding and gully erosion. I did make this point that people are building roads, putting drainages, but without termination points. And so water must find somewhere to go. But you must also then have Nti, after every maybe 500 meters or so, a Nti, which is desilted every year, so that the speed of water Jiabia will be slowed down. These are things community can do. And the thing I can say to you, Obona, I am here now. It's a very expensive project. Second Niger Bridge, and we be covered here receive here, or receive there, or Banyazani de Miliobosi. So, our larger million to be, we've resolved in Kowalaji about 80 to 90%. Then we've taken it to Inland Door, which we've resolved. From Inland Door, we are now coming here. From here to Inland Door, 8.2 kilometers. Then height different, 58 meters, the difference in height between the 2 areas. 8 point something kilometers of drainage and height, ordinary gutter. But in the Anambra must recognize that these problems have taken decades to grow, and they will not be solved in one night. But we appreciate the fact the problem. As a community, you must also take it as a state of emergency. Along the road, as a care with our neighbor, because the force of water, what if the most forceful than water? To say my commiserations to Shaka, my commiserations to you, and through you to all those who have been affected by this. Well, and we are a force of nature, but this is one that we have to intentionally try to address. Government can do something, and we will do something, and we're already doing something. Okay? This flood in Nemen, Akawago Ife Kosolia, nor the drainage, Alugi there, many years ago, Gafalo block to say drainage, or Galuroi Bog Queselis where channel well water Millie, the Demmili River. Manakita, Nyawe Jegoli Nene Anya, on Aguaye Bene, now it's about 8.2 kilometers. And we did drainage here. I brought drainage Odin Obron Kegota. Kangalia Kali Sakamori. Igwe Ogidi has spoken to me about this place. Abia 2022. I flag it off. We actually had a contract there. Opia? Unofolia? And Obasimbia to inspect it. Visit him than Igwe. Man, I have to be honest with you. The contractor Lulia Obaka Igwe has been sending me each time it rains. He will send me the photo, the video of the Ogidi emergency river. Then Elotem na Exco na the Executive Council Bob Manuel Udoku Wanda unu nwoke kwa ọnọdụ gị ebe a kunie wee sị m gọvanọ na ilu a na disi mmili a na o nwekwa ka ọ dị. Okay, now I know that I na-abịa. But let me tell you, since I ended the contract in 2022 and it failed, we have not gone to rest. The floodplain got all the way to Welaja
na Obosi mmiri na-abụ mmiri zoo ọ na-apụtasị ndị mmadụ n'elu ebe a ọ na-eli ndị mmadụ owela aja and all of that. Ịgbadata to inland doors now, but ịma na inland door ọrụ atụ egwu elu ebe a bịa ije na owela aja we about 90% done, so na mmiri ada agbagbuzi ndị mmadụ ọrụ anya kụrụ ji etu ọrụ atụ egwu. Nwanne ụlọ nwoke Idemmili North nyanwa bụ the commissioner for works onye Obosi na-esi ebe ede si nke anyị dawiga ebe anyị na-ederịgoro ya Obosi anyị alụghị ya ka owela aja done. Now one guy, get out for this young man, Shaka Zulu. Ana m agwa mmadụ ndị mụ na fa nọ ebe a sịfa na ọlụ atụ egwu a ụnọchi m ndị North Senatorial Zone, ndị Central Senatorial Zone and South Senatorial Zone na it has become both afọ otutu and blackmail because ka anyị nọ ebe a na-ekwu ya enwe ife ọsa m ọsị m ọlụ atụ egwu na ọlụ ndị ebe ndị ọzọ atụrọghị egwu nke Ogidi ama atụghị egwu nsị ya na ibe a o setigo tata anakwa m ije aya wonwe okay ebe Ogidi si na anyị ga-anị ya, so anyị ebidogo from ebe owela aja anyị bịa na inland door e design gị ya, so Igwe ebezina kedu Chaka Zulu ọ bịara ebe a ọ sị na mmiri bụ abịa ọ ya nwa ọ ife o kwuru ọ sị dat na ya bụ onye si m na ebe nke ife anyị na-eme akarịrị ọlụ atụrụ anyị egwu ebe ọzọ na nke Ogidi ama atụ anyị egwu nsịwa na ife a o setigokwa amakụrụ si afọ a ọ dịkwa ka m ji ọkwa bakta Odenigbo nna azọ maka nke ọlụ atụ egwu a is now saying everything asịrị ngwa ịba ọlụ atụ egwu mba ya fụzi okporo Ogidi gbanwee efụkwa nke a dịka ike o si tinye Ogidi bueno agwago mfa abụ na ma PG ma mayor anyị akpago we're setting up a combined team now. Mana ife nna-achọ ịgwa ụnọ bụ na gịnị bụ na ibu anyị danda ọkwa ife onye bụ ife a ka anyị si wee ruo weta owela aja deal with inland doors all I will tell you is that I have come to Ogidi and solution is but I can where to go because I am my arrest until all these criminals, non Anambra, cease to serve out, making to their back. I am a person. Oh, you man, I so bad. I have double here, over 1 a.m. or 2 a.m. in the night. I have double here. I'm a woman, Monday, Idemmili North. Far past ago, a bylaw against culture. Because Idemmili North, they are one of the centers of culture. No, you don't know even and then Idemmili North are 3 communities. Three communities came and they call that Idemmili. And they don't know.
so no fully that. What I'm giving them because of the level of Bossy, because of one pump. But they are better, some and Oka, they are both headquarters. I know when the youth say in the neighbor, all they were called in on the airport and do area. Or when Roger Pagida will leave will go to old age. Or people under the 80 years and above. Or woman and another. Or where banana dinner. So, message him to the youth, Ogidi, with the bylaw passing. I don't know about law on the passing, but I want you to leave a call. I want a map here, the million map here. But I get Messier, I probably call that I know. I can identify the one neighbor. I have a move on. But can also see the Zadano. And every time I may have if you allow Zane, call Macane, and Azane, and Elane. So, I'm not going to use sign ever. On my pass out, Megane. On my pass out, Megane. On your idea, I never know how I get protected. Mother, they get protected.